Ọ bụ nnọọ nnukwute omenala dịka onye zọdala obodo Ogidi n'okpuru ọchịchị obodo Emeela North bụ Igwe Alexander Onyido gara n'ọnịkwu wee merube mmemme Ofala nke anọ ya. Nya bụ nnukwute mmemme bụ nke dọtara ụmụ nwoke nakwa ụmụ nwanyị ndị obodo ahụ, nke gụnyere ndị enyi na ndị nke na-echere ha ezigbo echiche, ndị nke si n'obodo dị iche iche gbara obodo ahụ agbata obi wee bịa n'ebe mmemme. Amaka Chibuzo Okoye ga-ewetara anyị akụkọ ahụ. Ka ọ na-anabata ndị ahụ, Igwe Onyido kwuru na mmemme ahụ bụ nke ha ga-esi na ya wee nwee aṅụrị n'ịdịkọ n'otu na ịhụnanya nke dị n'omenala ha. Igwe Onyido kenere Gọvanọ Soludo maka ịgụgharị ya bụ ọdụ ụgbọelu wee gụzie ya aha Ọkammụta Chinua Achebe lagoro mmụọ. Onye na-anọchite anya Emeela North Constituency na ụlọ omeiwu steeti a, Honorable Kingsley Udemezue, kwuru na kemgbe ya bụ eze ọdịnala Igwe Onyido ewetala mgbanwe mara mma na obodo ha ka ọ na-etinye nke ya. Onye Transition Committee Chairman nke Emeela North, Chief Chuks Igbanua, kọwara Igwe Onyido dịka o mepụrụ onye ọ dịrị onye ama nke ọma na-etu o si gbanwee obodo ha wee kpee ekpere ka Chukwu gọzie ya. N'akụkụ nke ya, onowu nke aka na-anọ Ogidi, Injinia Chukwuemeka Nwabụeze, kwuru na ya bụ Ofala bụ etu ha si ebugara Chineke ukpe ekene maka ihe ọma ọ na-eme na ndụ ha. Onye chairman nke kọmitii na-achịkọba ya bụ Ofala, Chief Chris Onwudiwe, kwuru na echiri ha echichi ka ha wee nwee ike nyere aka wee na-edozigharị obodo ahụ ka ọ maa mma. Ọtụtụ ndị dị iche iche bịara na ya bụ Ofala bịa kene Igwe Onyido ebe a nọkwara na ya gosipụta ihe omenala dị iche iche.